akụkọ maka afụfụ dị nwere anyị Jesu Kristi dị ka Jọn siri dee ya. Mgbe Jesu kwuchara okwu ndị ya na ndị ụmụazụ ya wee gawa na ndịda ugwu nke Kedrọn. O nwere ogige nke dị n'ebe ahụ, ha banyere n'ime ya. Judas onye rere ya mara ebe ahụ nke ọma, n'ihi na ha na-anọ n'ebe ahụ oge ụfọdụ. Judas wee si n'aka ndị ụkọchukwu na ndị Farisii weta ndị agha na ndị nche, ha wee buru ọkụ na ngwa ya ha gawa n'ebe ahụ. Ebe ọ marala ihe niile ga-eme ya, Jesu gakwuru ha jụọ ha sị, onye ka unu na-achọ? Ha zaa ya sị, Jesu asị ha, ọ bụ mụ. Judas onye rere ya sokwa pụrụ ebe ahụ. Mgbe Jesu kwuru ọ bụ m, ha anaghị acha azụ wee daa n'ala. Ọ jụkwa ha nke ugboro abụọ sị, onye ka unu na-achọ? ha zaa, Jesu agwa ha sị, ọ gwara unu na ọ bụ mụ. Ọ bụrụ na ọ bụ mụ ka unu chọrọ, hapụrụ ndị ọzọ ka ha lawa. nke a bụ iji mejuo ọkụ nke o kwugoro sị, n'ime ndị nyere m o nweghị nke funarịrị m. Simon Pita onye ike ji mma agha wee mịchara ya, nwachapụti aka nri odibo onye isi ụkọchukwu, aha odibo amụmabụọ. Jesu agwa Pita sị, tinye mma agha gị n'ọbọ. Ọ bụ na m agaghị aṅụ iko nke nna m nyere m? ndị agha na onye isi ya na ndị nche jidere Jesu kee ya agbụ. Ha buru ụzọ duru ya rugara Anas, bụ nna nwunye Kaịfas, onye isi ụkọchukwu n'afọ ahụ. Ọ bụ Kaịfas tinyere n'echiche ndị Juu na ọ bụ ihe kwesịrị ekwesị na otu onye ga-anwụchitere ndị ọzọ ọnwụ. Simon Pita na otu nwazụ Jesu ọzọ so ya. Nwazụ Jesu a bụ onye isi ụkọchukwu mara nke ọma, so Jesu banye n'ụlọ onye isi ụkọchukwu, ma Pita kwuru n'iro. Nwazụ a mara nke ọma wee pụọ gakwuru nwanyị na-eche n'ọnụ ụzọ gwa ya okwu, wee kpọbata Pita. Nwanyị ahụ ajọ Pita sị, ọ bụ na ị bụghị otu n'ime ndị ụmụazụ nwoke ha? Pita zasị, ọ bụghị m. Ndị odibo na ndị nche fubere ọkụ n'ihi na oyi na-atụ. Ha kwụ n'ebe ahụ na-anya ọkụ. Pita tụkwa ha bụrụ na-anya ọkụ. Onye isi ụkọchukwu jụrụ Jesu ajụjụ banyere ụmụazụ ya na nkuzi ya. Jesu aza ya sị, ya kwupụtara m
Juu niile na-agbakọ, o nweghị ihe ọbụla m kwuru na nzuzo, ma gịnị mere na ọ bụ m ka unu na-ajụ? Jụbanụ ndị nụrụ ihe m kwụsịrị, ha makwaziri ihe m kwuru. Ka ọ na-ekwu nke ha, otu onye n'ime ndị agha na-eche nche mara ya ụra sị, Jesu azasị, ọ bụrụ na o nwere ihe dị njọ n'ihe m kwuru, kwuo ya n'ebe ya. Ma ọ bụrụ na okwu m ziri ezi, gịnị mere iji ya ma n'ụra? a na-asụ kpọgara ya Kaịfas, onyeisi ụkọchukwu. Ka Simon Pita nọ n'ebe ahụ na-anya ọkụ, otu onye asị ya, ọ bụ na ị bụghị otu n'ime ndị ụmụazụ ya? ọ gọzie. Ọ bụghị Otu onye n'ime ndị odibo onyeisi ụkọchukwu, nke bụ nwanne onye elu Pita, machapụrụ ntị ya sị, ọ bụ na m ahụghị gị na ya n'ime ogige. Pita agọkwa nke ugboro atọ. Ozigbo ahụ oke ọgbakwa, ha siri n'ụlọ Kaịfas duru Jesu gawa n'ụlọ ikpe Pailet. Ugbu a ọ bụzi ụtụtụ, ha onwe ha banyere n'ụlọ ikpe ka ha ghara imerụ onwe ha tupu emume nke Paska. Pailet wee pụta gakwuru ha sị, Kedu ihe ọjọọ unu siri na nwoke ha mere? ha zaa sị, Pailet wee sị ha, Kwụrụnụ ya n'okpuru, kpee ya ikpe ka iwu siri. ndị Juu aza ya sị, nke a bụ iji mejuo okwu Jesu kwubugoro, iji gosi ụzọ ọ ga-esi nwụọ. Pailet wee lachi ya n'ụlọ ikpe ya, kpọọ Jesu jụọ ya sị, Ị bụ eze ndị Juu? Jesu aza ya sị, Ajụjụ nke ha o si gị n'uche pụta, ka ọ bụ na ndị ọzọ akọbugoro gị maka mụ? Pailet aza, Ọ bụ onye Juu, ọ bụ ndị agha unu na ndị isi ụkọchukwu dunyere gị n'aka m. Ọ bụ gịnị ka ị mere? Jesu aza sị, Alaeze m abụghị nke ụwa a. Ọ bụrụ na alaeze m
Jesu azasị Ngị kwuru ya n'ezie bụ m eze, n'ihi nke ya ka eji mụọ m, ka mụ bịa n'ụwa gbaa akaebe banyere eziokwu. Ndị kwenyere n'eziokwu na-ege m ntị. Pilate asị mgbe o kwuchara nke ha, ọ pụọ ọzọ gakwuru ndị Juu sị ha, O nweghị nchọpụtara megidere ya, maka dịka unu siri dị, ọ bụ ihe dịrị m na ka hapụrụnụ otu onye nga n'oge emume Pasova. Ọ ga-asọnụ ka hapụ eze ndị Juu. ha etinye sị Barabas bụ onye abalị egwu. Pilate mere ka a kpọrọ Jesu ga pịa ya ịtarị. Mgbe e mechara nke ha, ndị agha were ogwu akpara ube ya Jesu n'isi, bịa iwe ya ebe na-acha uhie. Ha na-agakwuru ha ebe ahụ na-asị, ha na-agba ya ụra. Pilate ya pụta ọzọ sị ha, Jesu wee yiri efe na-acha uhie, buru ogwu pụta. Pilate asị ha, mgbe ha hụrụ ya, ndị isi ụkọchukwu na ndị na-eche nche etie sị, Pilate asị ha, ndị Juu azasị, ka Pilate nụrụ ihe ndị ya, egwu ji ya abawanye. Mgbe ọ maghachiri n'ụlọ ikpe ya, ọ sị Jesu, mana Jesu atụpụrụ ya ọnụ. Pilate asị ya, Jesu aza ya sị, Ị gaghị enwe ike ọbụla n'ebe m nọ, ma ọ bụrụ na esi n'eluigwe nye gị ya. Ya mere njọ nke onye duru nwunye n'aka ndị Juu jiri karịa nke onye ọbụla. bido n'oge ahụ, Pilate achọsighị ike ka ọ tọọ
Jesu wee nọrọdụ n'ocheikpe nke a na-akpọ Gọbata n'asụsụ Hibru. Ọ bụ ihe dịka elekere nke isii n'ụbọchị nkwado emume nke Pasova. Pilate asị ndị Juu, ha etinye sị, Pilate asị ha, ndị isi ụkọchukwu azasị, ka emechara Pilate kpọnyere ha Jesu ka ha kpọgbuo. Ha wee kpọrọ ya pụọ obodobe ha si n'ime obodo gawa ebe a na-akpọ okpokolo isi nke bụ Gọlgọta n'asụsụ Hibru. Ebe ha ka ha kpọgburu ya na mmadụ abụọ ọzọ, otu n'aka nri nke ọzọ n'aka ekpe. Jesu nọrọ n'etiti. Pilate depụtara ihe nkọwa nke a kwudoro n'isi obe. Ihe ọ pụtara bụ Jesu onye Nazaret, eze ndị Juu. Ọtụtụ ndị Juu gụrụ ihe ha edere n'ihi na ebe ọmụrụ Jesu dị nso n'obodo. Ha bịakwazide ya n'asụsụ Hibru, Latin na Grik. Ndị isi ụkọchukwu na ndị Juu gwa Pilate sị, Pilate asị ha, mgbe ndị agha kpọgbuchara Jesu, ha were efe ya kee ya ụzọ anọ, otu ụzọ maka otu onye agha. Ekpekọtara ekpe nke oyi n'ime ahụ si n'olulu ya, ha bụ n'onwe ha sị, otu a ka esi mechuo ihe akwụkwọ nsọ kwuru sị, ha kesara efe m otu aha, ha pere nza maka uwe m. Nke ha n'ezie bụ ihe ndị agha mere. Meri nne Jesu na nwanne ya nwanyị nakwa nwunye Kleopas nakwa Meri nke Magdala kwụ n'akụkụ obe. Mgbe Jesu hụrụ nne ya na nwazụ ya nke ọ hụkarịchara n'anya, Jesu asị nne ya, nwanyị lee nwa gị. ka ọ sịkwa nwazụ ya, Nwa lee nne gị. bido n'oge ahụ nwazụ ha kpọrọ ya lawa wee nye ya ụlọ. Ka emechara nke ha, Jesu mara na kịta na-emezuola ihe niile iji mejupụta ihe niile edere n'akwụkwọ nsọ sị, mmiri na-agụ m. o nwere ulu nke nọ n'ebe ahụ
osisi metụ ya Jesu n'ọnụ o wee sị ya na-esuwela ihe niile. Ọ hụlata isi kubie. Ọ bụ ụbọchị nkwado emume Pasta, ndị Juu rịọrọ Paịlet ka ha jekwujichaa ha okwu buru ozu agha ka ha ghara ịnọrọ n'elu obe ruo n'ụbọchị Sabat, n'ihi na Sabat nke ahụ bụ ụbọchị nnukwu emume pụrụ iche. Nke a mere ndị agha jiri kwujichaa onye nke mbụ na onye nke ọzọ, ha kpọgburu ya n'agha. Mgbe ha rutere n'ebe Jesu nọ, ha hụrụ na ọ nwụrụchalarị. Ha wee hapụ ikwuchi ya okwu. Otu onye n'ime ndị agha were ube mapụ ya akụkụ. Ozugbo ọbara na mmiri agbapụta. Onye hụrụ ya gbara akaebe na-enweghị ụka, n'ihi na ihe ọ na-ekwu bụ eziokwu. Ọ na-ekwupụta ya ka unu kwere, maka na ihe niile ndị ya mere ka ha were mejuo onye akwụkwọ nsọ kwuru sị, o nweghị ọgwụgwụ ya ọbụla a ga-akụji. Akwụkwọ nsọ kwukwazịrị sị, a ga-elekwasị onye nke ya magburu akụkụ anya. Ka nke a gachara, Josef onye Arimatia, nke bụkwa onye na-eso Jesu, kama ọ na-esokwa ya na nzuzo, n'ihi na ọ na-atụ egwu maka ndị Juu, yọrọ Paịlet ka ya bụrụ ya bụ Jesu. Paịlet nyere ya ikike ọ ga-bụrụ ya. Nikodemus onye bịakwutere Jesu n'otu uchichi bịakwara. O wetara ude isi ọma nke mmehie na aloe sapọ agwụkọtara ọnụ, nke ga-apụta otu akpa ego. Ha ewere akwa ọcha kpuchie ahụ Jesu dịka usoro ili ozu ndị Juu siri dị. O nwere ili ọhụrụ dị nsọ n'ogige ebe a kpọgburu ya, nke na-enweghị onye ọbụla eliboro n'ime ya, bụ ebe ọ bụ ụbọchị nkwado oriri ndị Juu, ma bụrụkwa na ya bụ ili dị nsọ n'ebe ahụ. A dọnyere Jesu n'ime ya.